ihe niile. Abụ m onye nkụzi asụsụ Igbo. Taa ihe anyị ga-amụ bụ otu esi agụ mkpụrụedemede Igbo. Mkpụrụedemede Igbo dị 36. Ka anyị gụpụta ha n'otu n'otu. Hello everyone, my name is Ngozi Chukwuka ihe niile. I am an Igbo teacher. Today we will learn how to pronounce the Igbo alphabet. The Igbo alphabet has 36 letters. Let's pronounce them one by one. Let's begin. Ka anyị bido. A, B, Ch, D, E, F, G, B, G, Gb, I, J, K, P, Q, L, M, N, Ñ, Ñ, O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ọ bụrụ na ị chọrọ ịmụtakwa asụsụ Igbo, soro anyị maọbụ kpọtụrụ anyị. Daalụ, ka emesịanụ. If you want to learn more of Igbo language, follow us or contact us. Thank you. Bye.